gasị na o nwere onye etinyere nri ọtọ bịrịbịrị n'ọnụ ya agbụpụ ya mana o nwekwara onye rịaga ọrịa shuga itinye ya shuga n'ọnụ ọ ga-agbụpụ kama na ị sịrị na ị ga-akwado nwunye gị ma ọ sị taa na ya chọrọ ịba na ihe metụtara ndọrọndọrọ ọchịchị ya bụ iwu politician into politics mana ọ bụ akwanụ dịka mgbe a na-eji aga nzukọ abalị anaghị adị aga ịga nwunye gị ọ na-akụ elekere 10 na-akụ elekere anya 11 ọ na-akwado na-ejike ọkụ elekere anya 12 ọchịrị mkpọpụ ụgbọala ya bụ kii ụgbọala sị gị ngwa honey ka m gaa na meeting ịma anyị nwere meeting ndị executive na ị ga-asị ya ngwa na-elezi anya gaa nke ọma Maazị Gaddafi o nwekwa ka ọ dị mana onye ọbụla gara ọhịa kpaa nkụ ahụhụ dị ọ bụ ya kpọrọ ngwere gịnị oriri mana mgbe ụfọdụ ọ bụrụ ihe nwata bụ n'obi gị ikpe ka a na-ekpere ya ọ bụ taa nke ọ dị marakwa na onye nna ya nọ n'obi eze ikpe anaghị amanya mgbe ọbụla ị kwanyere nwunye gị ukwu ya gaa gịnị ndọrọndọrọ ọchịchị bụ na gị nwe na onwe gị ịdịla njikere n'ihe ọbụla dapụtara na ya na ị ga-eme gịnị Maazị Gaddafi onye gwakwara na ga-aga m ekwenyere gị bụ na nwaanyị maka aga m alụgụ ka nwaanyị maka elewa gị anya ihe dị n'ime gị mere nkarị ma na-asị aga m edunyere enyi ukwu n'ihi na ekwenyere m ya nke bụ na dịka m gwara gị na mbụ na onye ọbụla bara ọhịa ga-akpa nkụ ahụhụ dị ya mere gịnị ọ kpọrọ ngwere oriri mana onwekwa onye ga-ahụcha nkụ ahụ dị kparị alọta ọ nwere ike ịmarụ na ahụ bi n'ime ya ọzi ka i bururu ya bụ nkụ lọta tọgbọ ya n'ala ide ahụ ha na-arịa isi ị ga na-atụfu nkụ ahụ ị ga-akpọ n'ọkụkọ ha bịa tụrụ ya ahụ ngwere ga-abịakwanụ bịa riekwa ka ọ ga-eri ya bụ onye si nwunye ya gawa into politics ọ kwego ka ngwere bịa riri ndị ha ga-eri ọ kwewe ka ngwere ihe ọbụla ị hụrụ gị mee gịnị gị were ya n'ime ma na-asịkwanụ ya bụ onye na-akwado akwado ọ ga-ama na mmadụ kwadoro ya marakwanụ na o nwere onye dunyere ya ọ gaghị emegheri ọ ga-enwe ike ya ọ gwụrụ ike ma ya emerila mana ịma na obi dị aghụghọ ọ pụọ taa ọ sịghị ya gawara Abuja ha gaje convention ịma na ha ruo Abuja onwe ụlọ ịrụ na Abuja ha ga-anọ n'ụlọ oriri na ọṅụṅụ ya bụ na hotel nọ mkpụrụ ụbọchị 3 nọcha lọta convention ikewe ya sọ ha gị ha gaje Enugu ha gaje delegate meeting ọ bụ eziokwu okwu ga ha agbabaghị n'ime mama agwazie gị ọ bụrụ n'akụkụ nke anyị ha si n'ilewe ihe niile zụrụ n'ahịa Bende na ị gaghị aba n'ime ahịa ahụ hapụ ihe zụrụ n'ahịa Bende mee gịnị gaa zụrụ nke ahịa ị chọrọ ịzụrụ latawa ụlọ gị ebe ọ bụ na ikwenyela ya gawa hapụ ihe ọzọ sozi ya n'azụ donye ya ukwu onye ma afọ ga-eme gịnị amụ eze onye ma ụlọ ga-eche ndị na-adịghị ndụ onye makwa n'obodo ga-eme gịnị ga-amụ ihe ga-azụ mba mana ọ bụrụ mụnwa akara m ijikwana m ịma Nnabe kpọrọ ụmụ ya si ha biko nụ ka m gwa ụnụ onye anwakwala anwa zuo ohi onye anwakwala anwa were ihe na-awụ oke ya onwunye n'ime ụnụ nnọkọta nụ na ọ gafere ihe efue ọ gaghị adị m mma n'obi onye n'ime ụnụ mechuru m ihu ọ gaghị amasị m ụnụ ezukwela ohi biko nụ ụmụ ya ekwere bịa o nwee ihe kpọrọ Nnabe ọ ya bụ nke anyị ma na-akpọkwa Nnabe mbekwuru ya ka nsị gị Igbo na-asụ n'olu masịkwanụ ka ọ gwachara ụmụ ya ihe ndị a ha ekwere oru izu ụka na ole aga ụmụ ya nọ n'ụlọ nọ ka esi n'iru ọkụrụ nna ha ihe na-alọta na o zuru ori a na-eti mbe zuo n'ohi o mbe zuo n'ohi o mbe zuo n'ohi a na-akụrụ ya na-alọta mbe alọtala n'ụlọ ya ndị mmadụ abịa gbachaa ya isi ihe o zuru lawa ụmụ ya kpọwa ya sị ya heu nna anyị gị kpọkwara na izu ụka ole gara aga so anyị zuo ohi na anyị mechi ole gị ihu gwachaa ya egere gị pụzie ga-emechu ya ihu ga-ezu ohi nnabasị ha mgbe aha m gwakwa na ụnụ ihe a so na-ezukwela ohi ọkwa na onye n'ime ụnụ kpọkwana m so m ezukwela ohi ya bụ ajụọla m gị ihe a ị kara ịtọhụkwana m ya sị m ọgwụkwara m nwa ma m ga-ekwe nwunye m Maazị Gaddafi iwe wekwele gị maka sịrị onye bara ahịa o nwere ihe o buru uche si n'ụlọ gawa ahịa mgbe ụfọdụ iru ahịa ọ na-eme nchefu emere na-eji agawa na detusia na ịhụla na onwe nke m ji onwe nke m edetụrụ ebe ọ bụla otu ozi adị ma jụzie gị ọ bụrụkwanụ gị Gaddafi gịnị ka ị ga-eme ị ga-akwanyere nwunye gị si ya ga mee gịnị ya gawa ndọrọndọrọ ọchịchị